ọ dị egwu ya bụrụ na ị nwere ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị n'ụtụtụ ị ga-agbalị bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707 491-3438 0707-491-3438 ma ọ bụ gị gaa na Facebook anyị gawa na Facebook ị na-ege anyị so naanị ogige ị gaghị vibe ahụ ị gaghị enwetacha ya gaa na Facebook anyị ka ị na-ahụ anyị anya nwee ike na-ekirikwa akụkọ ndị anyị ga-arụtụ aka n'ụtụtụ a iruo Facebook chọwa Eko FM 100.7 Eko FM 100.7 ma ọ bụ gị dee naanị Eko FM jiri capital letter dee Eko FM ISIOKWU FM kliki kpam kiriwe anyị live like kwa ma share ya. Ụgbọala ahịrị convoy ndị uwe ojii akpọpịala otu onye uwe ojii ji ọkwensi pekịtọ na steeti Enugu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Atiku ga-echeregodi ruo afọ 2031 ọ bụghị oge ndị ugwu ịchị Naịjirịa ka aka chịburu steeti Borno bụ Ali Sherif kwuru. Ihe mere ọtụtụ ndị mmadụ ji akpọ oku ka ehiwe ndị uwe ojii steeti bụ steeti polis bụ n'ihi ịkụ afọ n'ala ndị uwe ojii ọchịchị etiti kọrọ ka onye bụbu onye nsepekịtọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Mike Okiro kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọrịa Ebola tiwapụrụ na mba DR Congo ka nọ n'ogo mfesa ya expansion phase ya ka otu WHO kwuru. Agha mkpọrọmasị a na-ebuso ụmụafọ Naịjirịa bi na mba South Africa. Ụlọ nzukọ Senate ajụla ịṅa ntị n'ọkpụkpọ oku ndị mmadụ na-akpọ ka ọchịchị etiti Naịjirịa weghara ụlọọrụ MTN na ụlọọrụ DSTV. Inwe mmekọ nwoke na nwaanyị na-enyere nwaanyị aka ịdị na-amụke ka ọnwa ka ya bụ ọjọọ ji eme ihe ejije Nollywood kwuru bụ akụkọ na-ada na wao na-akpọkwa akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Peter Obi agaghị eguzogidenwu m ma ya fọdụ Tinubu ka ụmụahịa kwuru. Enweghị nchekwa kwụsị na ịdị na-agbaghara ma na-akpọbata ndị oyi ọha egwu Boko Haram n'obodo onwe ka unu si jide ha kpaanụ ha eze ka ndị ụlọ nzukọ seneti gbara ọchịchị etiti Naịjirịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ego naira agbadakwuona n'ebe ego dọla dị. Ọ daha na gbirigidi m ka mgbidi Jeriko n'ebe ego dọla dị dịka otu dọla bụzi 1,000 naira narị naira anọ na naira ise 1,405 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. Dimbu El-Rufai so ma mmiri ma chanwụ iji hụ na ị nwetara mmeri dịka onyeisiala Naịjirịa. O kwesịghị ịnata mkpagbu a niile ị na-akpagbu ya ka nwunye El-Rufai gbara Tinubu. E mere nrụrụ aka megide mba Egypt na mgbapụ mba Argentina gbapụrụ ha na amamaka iko mba ụwa bụ World Cup ka onye nkụzi egwuregwu bọọlụ mba Egypt bụ Hossam Hassan kwuru bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yom yom tim tim cham cham klara klara na-akpọkwa akụkọ Vanguard. onye akpara ya nyefe ihu na-amanye mmadụ ebe nwanyị mmadụ ebe ihu na-amanye ibe m akwa Chukwu kere ụwa
ị nọkwa n'igwe ị na-ahụ ihe m na-ahụ n'elu ụwa. They cried with a loud voice. Uche mere ha ka film yes. Because all hope was lost. Ha si lekwe Messi ka ọ laji. After all na Ronaldo alago. Messi ga-alarịrị. Ọkacha mgbe ahụ Messi tara penalty. Uche. Ma kwụrụ toto tacha ka ịfụrụ afọ. Ụwa o nwere ka ụwa dị o. Ị hụrụ ụwa anyị nọ n'ime ya. Don't lose hope. Don't lose hope. Ị na-lose hope na gịnị mere? Olileanya dị. I don't lose hope. Ma ọ dị ego. Ọ ihe niile na-eme mmasịkwa Chineke nwere ike imekwa one day ya arịkwa mma ịghọtala. Otu imere m atachicha ahụ nwere ike Chineke imekwa ebere ịghọtago ma emekwa abụ again. Ọnụ mmadụ abụghị ọnụ Chukwu. Ọnụ mmadụ abụghị ọnụ mmụọ. Ọ bụ onye asị na ọ ga-ala. Ọ nọkata uwe la. Mmadụ ọ bụ Chineke. Ụwa m na-achị arụ. Mmadụ tụcha Chineke eme gịnị atụgharịa. Ya na Facebook. Egosila anyị Messi. Messi nwa. The lion of the tribe of Argentina. Lord have Messi. Lord have Messi. Messi beaucoup. Ronaldo fans gbanyụọ redio. Wee bụrụ ya. Ka ọ dị nye ndị na-amaghị ego naira agbadakwuola n'ebe ego dọla dị ọda ha na gbirigide m ka mgbidi Jeriko n'ebe ego dọla dị dịka otu dọla bụzi 1,000 naira narị naira 4 na naira 5 1,405 naira maka otu dọla. Ịma yesterday ka anyị kwuru na 14 ụtụtụ taa o tinye ha na 5 naira n'elu n'ahịa mgbanwerịta ego parallel market. Ihe a bụ oge anyị hụtara onwe anyị n'obodo anyị bụ Nigeria. Nwaanyị ọma ahịa apụtala kwuha ya bụ ọhịa kwuha ya wokwu ma o ji apụta once ya kwụọ ya gbam ya mela ahụ ya ọtala na Peter Obi na 2027 na Peter Obi na ọ gaghị eguzo wuligide dị ya sef na ọ gaghị stand nwe ya ma ya fọdụ Tinubu. Ihe omeahị na-ekwughị n'abalị ole na ole gara aga dị. Ihe ọ na-ekwughị n'abalị ole na ole gara aga ya dị. Ịma ọ bịara bịa tụọ onwe ya mbọsọ onwe na ka m si kwuo okwu gbasara Peter Obi. Ya so teela ka m kwugode ya pụtazie gwa Peter Obi na ọ gaghị stand nwe ya. Na Peter Obi agaghị eguzogide nwe ya ma ya fọdụ Tinubu na onye ka ọ bụ ya na-aba ka ọ dị ome ejije Nollywood Iyabo Ọjọọ apụtala tụọ ogbu n'igbe mere ọtụtụ ndị Naijiria ji wee tie come again si ya tụrụ oyi ama light ya kọwaa maka na ọ bịara na-ekwu na inwe mmekọ nwoke na nwaanyị na ọ na-enyere nwaanyị aka ịdị na-amụke na-eglo oyi na-eme pokiri ka ọnwa ndị mmadụ si na wa o Iyabo Ọjọọ ya si ya ma na onwe ya na ọtụtụ ndị nọ na-agwọ nda na ha clock it ha nọ na-awọ nda ihe mere ya ma na onwe ya ji amụke na ya ma na onwe ya agaala rukpuo onwe ya n'ime ime mmekọ nwoke na nwa. Ị gaa na Facebook anyị ga-ehụkwanụ ka ya bụ Ọjọọ na-ekwu ekwu ya si amụke ọ bịara bịa gwa anyị sikriti ya ama mmiri na-aghọta nke a bụ uchere obi ya isorokwa oke ma mmiri ngwere soro okere ma mmiri oke soro ngwere ma mmiri ọkọ oke na-ahụ ọ ga-akọkwa ngwere ọkọ ngwere ọ ga-akọkwa oke o wee bụrụ ya anya mkpọrọmasị a na-ebuso ụmụafọ Naijiria bi na mba South Africa. Ụlọ nzukọ Senate ajụla ịṅa ntị n'ọkpụkpọ oku ndị mmadụ na-akpọ ka ọchịchị etiti Naijiria weghara ụlọọrụ MTN na ụlọọrụ DSTV ịma n'ihi mkpagbu a na-akpagbu ụmụafọ Naijiria bi na mba South Africa. Ọtụtụ ndị Naijiria bịara na-akpọ oku si gịnị mere ọchịchị etiti Naijiria ji wee gba nkịtị a na-akpagbu ụmụafọ ha na mba South Africa na-ekpesara ile ụlọọrụ MTN dị n'ala anyị bụ Naijiria bụ nke ndị asị na mba South Africa onye mba South Africa nwe jichie ya lekwa ụlọọrụ DSTV jichie ya do me I do you God no go vex maka na aka onye wetere ka eji eso ya
mana uche ndị South Africa emene ndị Nigeria ụwa to the extent egbuola ọtụtụ n'ime ndị Nigeria na mba ahụ mana uche ọwụnụ m ga-ekwu ugbu a ịghọtago ka mgbakwa nkịtị ka ma ihe ọtụtụ ndị Nigeria na-ekwu ilekwa ya anya omedi ya maka na mgbe ụfọdụ dịcha nnọọ ka gọọmenti mba South Africa ha bịara mee ka isokpuru ha ndị ọzọ agbachazie ha nkịtị ịmana ọtụtụ ndị Nigeria tụfuola ndụ ha n'anya mkpọrọmasị ekwe gị na gị na-agbụrụ ọtụtụ ndị Nigeria gị na-akọ ama m na-aghọta ebe anyị na-aga ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post gezie ntị pati ọbụla na-agaghị enye m Peter Obi tiketi ịzọ ọkwa onye isi ala ọ ga-agbahapụ pati ahụ ka aka chịburu steeti Borno bụ Ali Sherif kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ bụghị okporo ụzọ Coastal Highway kpatara ide mmiri na-etoju ebe niile na steeti Lagos ka Umahi kwuru 2027 ihe Peter Obi na-egbu bụ ndọrọndọrọ ọchịchị AI politics ka Peter Obi na-egbu ọ gaghị eguzogidenwu m ka Umahi kwuru mere anyị obi ọmịiko ka ndị bi na Yola bụ ndị a na-akụri ihe ndị ha rụrụ na ya bụ Yola rịọrọ gọvanọ steeti Adamawa bụ Amadu Finitri na Aririo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na akụkọ a nụrụ ekwuola na onye isi ala Tinubu na ndị minista ala anyị ekpeela ukpe ochie ala anyị bụ Arise O Compatriots dịka ha na-enwe ọgbakọ Federal Executive Council meeting. Okporo ụzọ ndị arụrụ n'isi obodo anyị bụ Abuja abụghị sọ naanị ndị otu pati APC ga-agba ya ka akpabio kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ụnụ agaghị ebutenwu nkewa n'etiti Wike na gọvanọ Nwefọrọ ka gọọmenti steeti Ebonyi gbara otu pati PDP. Otu kọmishọn na-agụ maka nrụrụ aka bụ ICPC amụchiela onye dọkịnta ahụike El-Rufai bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na enweghị nchekwa ndị ụlọ nzukọ seneti agbala gọọmenti Naijiria ka ha kwụsị ịdị na-agbaghara ma na-akpọbata ndị omekome n'obodo anyị. Ndị niile na-agba okporo ụzọ Coastal Highway ụkwụ bụ ndị iro na-ekoro ha ekwenyeghị n'ọchịchị Tinubu ka Umahi kwuru ụnụ nwa chịrịchị kpasara anyị eme ụnọ ihe a na-akpa asịwaju ka Umahi gbara ndị otu Obedient Movement bụ akụkọ na-ada tọrọbọlọ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na di m ekwesịghị ịnata ntaramahụhụ a ọ na-anata n'aka gị ka nwunye El-Rufai gbara Tinubu. O nwetụrụ omidi n'okwu ahụ a na-ekwu na sukulu na Sikam ka omee ejije Nollywood ama ama bụ Jim Ike kwuru ọ bụ ihe a ka ezinụlọ anyị kwesịrị ịnata n'aka gị dịka ha mechara gị achụnta vootu ka nwunye El-Rufai jụrụ Tinubu n'ajụjụ. That is politics for you. Ọ dị ego. Politics for your mate. Chai, nwaanyị echegbuola onwe leenụ ka ọ nọ n'ego. Mmadụ abụọ awụ ụmụ nwaanyị El-Rufai ma El-Rufai asị na ọ lụrụ nwaanyị abụọ kwa ya. Ị gaa na Facebook anyị gị hụ nwunye El-Rufai ya. Ha abụọ. A na-akpọ Hajiya. Ị ga-ahụkwa nwunye di ya.
ebe ha kpọrọ ndị nta akụkọ sị ha busacha maikrofon ya were na-ajụ Tinubu ajụjụ ọ bụ ihe a ka ezinụlọ anyị kwesịrị ịnata n'aka gị dịka ha mechara gị gịnị achụnta vootu ile di anyị na-adọfeghari ya na-esepụgharị ya na-echi ya ọnụ n'ala na-akpagbu ya na mmiri niile azụ gị na uche nwaanyị ọma Jim Ike si na o nwetụrụ m ịdị n'okwu ahụ a na-ekwu na skuul bụ na ọ wụ scam. How? Ọ bụ ihe ọ na-akọwanụ ọ bụ ihe ọ na-akọwa Jim Ike si na ilezie ya anyị ga-ahụ na omedetụ na ya okwu ahụ a na-ekwu na skuulu na scam na o nwetara omede na ya o nwere ihe mere ndị mmadụ ji ekwu ya ama m na aghọta ịghọtara Ụmụahị agbala ndị otu Obedient Movement na ha nwa ama chịrịchị kpasara ha na ha ga-emeghe ihe a na-akpọ asịwaju Obedient Movement asịwaju unu ọnụtụla maka asịwaju n'ihi ya ịbụrụ onye otu Obedient Movement zere na Ụmụahị na ndị otu ya uche ime ọdọ mmiri nke Besaida na-abịa nnọọ bịa na-adọ na steeti Lagos ọtụtụ ndị bịara na-akpụ Ụmụahị okwu n'ọwụ ụzọ Coastal Highway ahụ ọrụ na ọ galagala ya mebicha anyị mere ihe mmiri ji na-akụzi na steeti Lagos ụzọ ka ịga island na ịkwa ka mmiri si ihe a tojucha ebe niile mana Ụmụahị ya apụtala kwuo na ọ bụ asị na ọ bụghị okporo ụzọ Coastal Highway ahụ arụrụ mere mmiri ji etoju ebe niile na steeti Lagos ka anyị kpụ nke ahụ n'ọnụ akụkọ a nụrụ ikwula na onyeisiala Tinubu na ndị minista ala anyị ekpelu ukpe ochie Arise O compatriots dịka ha na-enwe ọgbakọ Federal Executive Council meeting mana onye ụlọọrụ onyeisiala presidency apụtala debunk akụkọ dị otu a kwuo na ihe onyonyo vidio ahụ ebe ahụrụ Tinubu na ndị minista ka ha na-ekpe ya bụ ukpe na ọ bụ vidio ochie na emere vidio ahụ 2024 ọtụtụ ndị mmadụ na-ebugharị ya na-efesagharị ya n'ọwa current vidio ka ya na-akọ ebe a sị na old video nsogbu adị ọ dị egbo ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akpụkpọ akụkọ Punch gezie ntị nhọpụta họpụtara m dịka ambasadọ bụ ohere eluigwe nyere m ịrụ ọrụ ndị mmadụ ọrụ ka Femi Fani-Kayode kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na nwunye Tinubu bụ Oluremi Tinubu agaala n'ubi ya dị n'Asọ Rock gakpara ụgụ ma kesara ya ndị ọrụ ya iji mmiri ozuzo asa ahụ nwere ike ịkpata ọrịa akpụkpọ ahụ ka onye dọkịnta ahụike gwara ndị Naịjirịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọkụ latrik alọghachiela na mba Zimbabwe dịka a rụzichara igwe na-enye ha ọkụ bụ National Grid mba ahụ ndị omekome na Bauchi ji eriri kepịa otu di na nwunye ọwa ụkwụ na aka ma zụkọrọ ngwongwo na ngwongwo ha bụ nke ọnụego ya ruchara nde naira 4 million naira ka ndị uwe ojii steeti Bauchi kwuru ndị gọvanọ na-achị ọchịchị ha nke mbụ n'okpuru otu pati APC First Time Governors enwe n'ọgbakọ ime ụlọ na steeti Kebi bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Argentina ejirila ọkpụ goolu 3 asatara 2 ji merie mba Egypt ma si otu a tozuo oke n'ogo quarter finals na mamaka iko mba ụwa bụ World Cup nọ na-aga n'ihu ka ọ dị ugbu a otu nwaanyị ọgwụ na steeti Benue elele ụmụ nwaanyị 2 ọyị ya nwoke mụrụ mụnye ha ọkụ erekata ha regbuo ha na steeti Benue jide okpu gị ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya anya bụ isiokwu anyị ji wụcha n'ụtụtụ nke taa bụ nke gbadoro ụkwụ na arịrịọ nwunye Rufai bụ Hajiya Asiya
na-arịọ onyeisiala Bola Tinubu si ya kwụsị ịdị na-adọfegharị di ya anyị wee na-ajụgịsị kedu ihe nwunye El-Rufai na-achọ ịkọwara anyị ọ na-akọwa na onye mere mmadụ kampen nweziri ike ime ihe ọbụla masịrị ya ya bụrụ na ị nwere ọsịsa gaa na WhatsApp anyị nakwa na Facebook anyị ga-ebe ahụ zibatara anyị ozi anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị
anyị ga-eleba ya anya bụ arịrịọ nwunye El-Rufai bụ Hajiya Asiya El-Rufai na-arịọ onyeisiala Tinubu si ya belata aka ka o si adofeghari di ya bụ El-Rufai na ya chetakwa na ya na di ya bụ El-Rufai so meere ya achunta vootu na steeti Kaduna ma hụ nnọọ na o nwetara mmeri dịka onyeisiala Naịjirịa na ntụliakaelu afọ 2023 gara aga. Anyị wee na-ajụ gị kedu ihe nwunye El-Rufai na-achọ ịkọwara anyị. Ọ na-akọwa na onye mere mmadụ kampen nweziri ike ime ihe ọbụla masịrị ya. Kedu ihe ị nwere ikwu gbasara nke a? Ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014 ma ọ bụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị, mana nke ọbụla ị ga-eme gị gbalịa gbuo ya nkenke maka na asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ. Ị bọọla chi nke a kụchapụla, ị ga-agbalị kpọghachi ọ n'ebe ahụ n'ụtụtụ a. Good morning. Ụtụtụ ọma. Ikuku na-enye nsogbu. Ị bọọla chi ye. Uche nwa grama ka nka m. Ihe a bụ brodoyo. Yes, brodoyo nwafọ Obo. I'm calling from Mechanic Village, Ọchị. Okay. Asọ ji abalị agaghị emecha jiri aka akpa onwe ya ha. Ndị ahụ naanị ọsọ niile ha gbara gbagide ndị Igbo 2023. Ọ ya wụ asị mmadụ wetara ilegide anya n'elu gbasụ ya wụọrịla iwu. So nwunye El-Rufai agara iji ibe bikos ọwụ megide ahụ emegidere anyị lee ndị niile a megidere ndị Igbo n'ụwa anyị nọ n'ime ya ga-anatacha rizọt ya. Akwa ha na-emegide ndị Igbo ma ndị tụabụ elu ma ndị ala emewe ihe ha ga-eme ha ga-emecha mekwa akwa makwara ole si ma ha kpara anyị anya ala o. Brodoyo nwafọ Obo. Ndewo, ya gaziere gị brodoyo. Ị bọọla chi. Odogwu. Lọlọ gị nwanyị ọcha. Ị bọọla chi. Ekelele m. Ndewo. Odogwu. I chetere mgbe El-Rufai nọ n'ọchịchị ị na-akwa ọ gwara gị na ndị bandit na-eme biznes. Chetara anyị aha gị, chetara ọha na eze na-ege ntị aha gị nọ. Onye ọma isi. Gaa n'ihu. Ichetere mgbe El-Rufai nọ n'ọchịchị ọ sịghị na ndị bandit na biznes ka a na-eme. Ichetere ya. So elekwala ma nwaanyị ya ji afọ a na-achị na Tinubu adọmana ya bambambam. Ịma ha chi isi kote ebu ya agba ya ịgbadala. So isi ekotele ebu so isi ha okotere ebu ya agba ya. Ndewo, ya gaziere gị Mike E. ya bụ chere obi gị adaakpala ụda. Ị bọọla chi. Ị bọọla chi. Uche Clever. Ndewo. Nwanne m nwaanyị ka daalụ sọ. Ọ dị kọnkinsi na-eluchie. Nwafọ Ogo wee site progress. Ana m na mbrichi na-akpọ. Ndewo. El-Rufai n'eziokwu o mere pati jekwe nne oji oti mkpu o riela ori ekpenne nwaanyị ya enwere ndị eriri ha mamụdiri ọchịchị ikike ọ chọrọ ka enye ha ka ha jie na-emekpa ndị Igbo ahụ eriela ha mgbe riri ha eriju afọ ugbu a kwanụ ndị ka ha baara n'ịwa anya otu aka nsikwu ejikọ nke isi echi ya gaziere gị. Ya gaziere gị dịka nke nsi na-elu chie. Ị bọọla chi. Uchenna Clara. Ndewo. Bọọla chi. Ị bọọla chi. Ọ dadi Jo. Ndewo. Biko lee Uchenna otu arịọ m chere gị n'ụtụtụ a nọọsụ ma ele m ya weta obi gị niile biko Clara biko kwana ihe na nwa shishi ahụ wee ndidi ọ nwere ike ịnwụ between na Sunday o nwere ike ịnwụ. Ọ ga-anwụ taa. O nwere ike ịnwụ Uchenna so ịsọ ọ ga-anwụ taa Clara nwoke ọ ga-anwụ mmiri bụ ọkụkọ ahụ ntị. ga-azụta ọzọ. Dadi Jo, aga m aka ọtụ gị Public stingy agwala gị ịla nwaanyị El-Rufai ụgbọawụ ha ọtụtụ ha ga-emecha dịwa kwụrụ mba ịwa so ka anyị nwee ndidi enweghị ọ chọrọ ịgba na-agbaba anyị ha gwa anyị otu ha si mee elekshọn ahụ otu ha siri gie ya o nwere ihe ha kwuru udo dịrị gị. Ndewo, ya gaziere gị Dadi Jo. Gị na Clara amawakwala amụma. Unu amawakwala amụma. Unu ekpewala ekpere ka ka mashirishiri ọkụkọ ahụ nwụọ. Ị bọọla chi.
Honorable Nze Louis Inegbulem Chioke ụmụta nze ọlụ. Ndewo. Ọ na-agwa na ịkọ n'ugbu a ome ahịa na-ama a challenge Peter Obi. Ya mụrụkwa akụ na because Peter Obi iwe onye Igbo, ume ahịa iwe onye Igbo. A na-eme election, a na-eme direct, ọ bụghị iji ile mmadụ na-akparị na oru ha ihe n'okwu oru ha n'aka. So El-Rufai ha ma ihe ya na Buhari mega onye metara na Ijega otu ọ dị anyị. Ndewo ya gaziri gị ọnụ ebe ahụ n'ụtụtụ a. Ụmụnne m na-abụọla chie. Ndewo Chimezie mmadụ. Ya kpụchigbuo Chimezie mmadụ Waham nwafọ Egbelu Obube Owere n'ọta anyị na nkenke ha mechi maka awụchi ndị bekee anyị shi onye gbara nkụ ahụ shi ngwere bịara ya ụgwọ. Ndewo ya gaziri gị Chimezie mmadụ. Ya bụ Uchere obi gị adaala ụda na Facebook anyị emere m Victor ọsọ ụtụtụ ọma Uchenna Clever na Uche ọ nọ na nrọ ebe ọkụkọ ahụ nwere ọ gaghị ere ụnọ. Amụma aselitewela isi. Nrọ ahụ ị na-arọ wake up malaria na-arịa gị. Ọ sị Clara ihuru igobe anya gị anọ laikiri ya nọ medicated. Ọ sị biko El-Rufai ya fesi ede law na onweghịkwa na onye law na respect. Ama mme na aghọta ka anyị dọbiri ya ebe nọ ezigbote ọyị anyị emere m Victor isi ọjị zibata ozi gị. Anyị ahụ na nke gị ha ga-enwe orie ọsọ na weda ọnụ na ntị Clara you are looking amazing na brother Uche is really taking good care of you. I hear you well. Thank you so much. Jewel Ebuka. Ọ sị anyị ọ na-asọpọtụ ihe FIFA mere yesterday. Gịnị ka FIFA mere? FIFA yọrọ goolu ata. Gekwa ntị ka m gwa ụnụ nke bụ eziokwu bụ na ị hụrụ Ronaldo wụ odogwu anaghị ehichapụ ya ehichapụ ama mme na aghọta ihe ọbụla nsọkwara mmadụ kpuo mana ịma fọnụ ka anyị na-akachi ihe a Ronaldo bụ gịnị odogwu a ga-enwe ndị ga-asọpọtụ Ronaldo nwee ndị ga-asọpọtụ Messi mana ị hụrụ mmadụ abụọ ịkọmpe yiwa ha chi ga-ejikwa chi ga-abụ na aghọta ya bụ ihe o wee bụrụ ya Mark Justin Dozieze ọ sị bọọla chie Uchenna na Clever na ikelekwa anyị ọsọ anyị jisi ike n'ọlụ wee bụrụ ya bụ Uchere obi gị adakwala ụda Emeka Patrick Nze ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara na Chineke nyekwu anyị amamihe n'elu amamihe wee bụrụ ya anyị ga-eji arụ ọrụ a ndewo anyị ahụ na nke gị onye na nke ya Oscar isi ofe kata orodo ofe city ndị ọma ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ọ dị happy na El-Rufai ọ na-agabiga ihe ndị o wetara anyị ka anyị dọbiri ya ebe ezigbote onye m ọ dị ego wee bụrụ ya anyị ahụkwala nke gị na ụtụtụ a onye nke a na-ekwu okwu maka Ronaldo ọ bịara dịrị anyị ga-awụ ese anyị ese gbasara Ronaldo ị bọọla chie ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo ụtụtụ ọma Injinia Frank Uju ebelebe Uchele otu mere taa anyị dị mma ọ na-agakwa ọ na-aga Messi ike Uche abịa n'isiokwu ihe gbasara El-Rufai ịghọtara asị ihe m na-akpọ ya ụkama ịghọtara ịma oge eruola mgbe a na-eji ekwusị the evil men do live after them ugbu a ịghọtara so ihe ọla mmadụ metere ya were isi bọtụ mụnwa na onwe m ọ na-ewute m na ndị mmadụ na-abịa na-emetere ya ebere anyị na-echefu ihe ọsịsọ n'obodo a bọtasị ihe ọla mmadụ metere ya were isi eburu ụbọchị amara nọ ma ndewo ya gaziri gị nọ Injinia Frank Uju ebelebe ya bụ Uchere obi gị adaala ụda gaa n'ihu nwaanyị ọma ozi nke si n'aka Azụka nnọrọ m JP nnọrọ m ọ si asịkwanụ ka si n'ime obodo obi nze were west dị na obere west na-ezibata ozi ya ọsọ ụtụtụ ọma Uche Aunty Clara na ọbụrụ Uche ọ si anyị amakakwa n'ụtụtụ a ndewo ya gaziri gị nọ ị bọọla chie Uche Nwagodo onye eze ị bọọla chi ụtụtụ ọma Clara ụtụtụ ọma onye eze ya gaziere ụnụ onye eze ekelela ụnụ onye eze oge onye na-eche ya oge El-Rufai eruolele ya
Baịbụl m sị ihe mmadụ ji tụnyere mmadụ ka a ga-eji tụnyere ya. Ihe ọbụla mmadụ metere ihe a ga-achịso ya ka ndị ọzọ ndị nọ n'isi na ndị na-akpa agwa otu o si masị ha ka ha were El-Rufai mụrụ ihe ugbu a ka wee oge ya. King David nọrọ m akụ ya gazero. Ndewo King David nọrọ m. Uche onye adịghị ya njọ. Uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ambassador Kizito si n'ihe Owerri zibatara anyị ozi na WhatsApp anyị ọsọ ụtụtụ ọma Uchenna Clever na nghọta nke ya ewu nda tara ọkọrọ nda n'ọnwa nta na mata amame na nghọta ewu nda tara ọkọrọ nda ihe onye na-achọkọ ọhụ. Na nke a si n'aka Chinedu o meziri o si awa ma mmazi bata ozi ya ọ sị gịnị mere Tinubu ga-eji na-akpa El-Rufai eze kedụkwanụ maka aka chịburu steeti Kogi bụ Hajiya Bello na o nwere ihe dị iche ọwa ajụjụ ọ na-ajụ ogwebere ya he reached to ask amame na aghọta ịma nwaanyị ọma ọzọ dị ka ibe ya wee bụrụ ya bụ Hajiya Bello ka nọkwa na-agagharị freely ha uche mee n'ihe Hajiya Bello mere na ị nwekwara ike ịgagharị freely. Agaghị m adị free ndị a ga-ebu nke eju amame na aghọta ahịrị ka mma na nke onye eze nyụrụ ime onye eze nyụ ahịrị eji ya tọnụọ ya to hims dudu mana ogbenye nyụọ asị onye mere ihe a ị chọrọ inye anyị poison koodu Igbo mọrọ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya anyị ga-enyetụ ya rịkọm na nnọkọ anyị na gị na nke ụtụtụ taa na ihe omume anyị bụ nzukọ ome Igbo n'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifolo akpụrụ n'aha n'ahịrị na mbụ ahụ na mendateri ya bụ nwoke abatala n'ụtụtụ a ịbịa mee ka ụnụ mara ihe kpọrọ ha ije n'ihi ya ka ọ dị nọrọkwa n'ebe ahụ agagharịkwala agagharị Women need money.